jeje zum ibe jeje akụmana enu ejebe ije agara jebe ije ọgwụ oja achọrụ ahụ efu m ọkọ ka m kwuru eziokwu ọtụtụ ụtụ na-etu ibe egwuregwu onye onye nwere n'aka nna kaba anyị ị na-emebulu ọkụ ịmara na nche eji eri ede ọnụnọ na-adị n'ime ya nche eji agwa ọbacha na agwa mmiri osego mmanụ ka eji eri eji anụnụ ọkọchị n'ụtọ ya ọfụma dọkịta ana m abịa tapụrụ ji anụrụ mgbe nụrụ okwu eji nye bịa eje mma kpọrọ agbọrọ ala ada jebe ibe egwu atụwa m nnaka ụra chere ụmụ ibe ndị egwuru mmanwụ ala agbọghọ mkpụrụ ọtọ bụrịta na akarị ya bịa ya na-echere ka akụ ụlọ ga-afọ eji ebe okwute ụdara ọma